Igbo kwenụ, Igbo ṅụọnụ, Igbo mụọnụ, Igbo kwezuonụ oo. Nke onye chiri ya ezelụ. Igbo mụrụ nze mụọ nzọ, Igbo eji eje mba. Bikonụ, ndị Igbo ibe m, ka anyị jikọọ na aka ọnụ wee kwado asụsụ Igbo, mee ka omenala Igbo wee na-aga n'ihu. Biko, pịala anyị aka na subscription button ma pịkwa mgbarịgba aha n'ebe ahụ ka i nwee ike na-akwado anyị ka ihe anyị na-emekwanụ na-aga. Ife anyị na-emekwanụ bụ ka a na-akwado asụsụ Igbo. Ọ bụrọ ife ọjọọ ka anyị na-eme. Ọ wụ ejimara Igbo, ọ wụ Igbo culture ka anyị na-eme, ka asụsụ Igbo, ka ojimara Igbo na-aga n'ihu. Bikonụ, kwadonụ anyị, banye na subscribe n'ihe anyị na-eme ma na-awatchịkwa anyị oge niile. Udo dịrị unu, ekele dịrị unu, birikwenu oo.